Ekene kwa mro no munne onyo na loli abova chuze mchuko meka kulobi wevina ndo chala mo bikono anmaso no nice na gini Igboamaka UK TV we na abia na eme gini na agwo no ife ayi yeme nka na Igboamaka Igbo adizi egwu ihe m na-asị no gini na anyị ga-ewepụta no ife gbasara maka ịnụ nwaanyị na ba anyị ife gbasara maka gini ife gbasara maka diokpala ife gbasara maka ada gini ma eji akwanyere diokpala ugwu gini ma eji akwanyere ada ugwu gini melo anyị ji eme gini eji ewaji maka na gini ndị ọzọ anaghị awaji kedu ihe mere anyị ji akọ ọjị akọ ụmụ ihe niile ka anyị ewepụtara ife gbasara maka omenala anyị ụmụaka anyị na-amahụ ma ndị gini ndị nkere megiri ndị nke amụrụ n'ebe ma ndị nke amụrụ n'ebe ọzọ na-ama anyị ewepụtachara ụlọ ya wee ewepụtakwa na-akụzikwara ụnụ maka onu anyị maka na gịnị mere anyị pụtara si na Igbo anyị ha ana anyị nwere ka anyị ji wee malụ na gịnị mere na-abụ na Igboamaka Igbo anyị amaka Igbo anyị mara mma Igbo anyị mere gịnị Igbo anyị dị ụzọ lotakwanụ na anyị na-apụta na Bank TV na-abụ gịnị Sky Channel 458 ka anyị na-eme gị ka anyị na-apụta lota anyị na-apụta na NTA Star Time na Nigeria anyị na-apụtakwa na gịnị ATV Base ka anyị na-apụta anyị na-apụtakwa na gị na Max TV ka anyị na-apụta lochanụ na gịnị mere ọ bụrụ na chọrọ inweta anyị na gịnị ATV Base ya bụ www.atvbase.live ọ bụkwazịrị na chọrọ ikili anyị na gịnị na YouTube unu eje na gịnị unu eje na Igboamaka UK TV unu ga-enweta anyị na ya ma ọ bụ na gịnị mere ma ọ bụrụ na eje Amaze TV unu ga-enweta anyị na gịnị na YouTube ọ bụkwazịrị na ihe ọzọ unu chọkwara inweta anyị na Facebook AmazeTV/ATVBase unu ga-enweta anyị na ya jenu na Google Store ka unu mee gịnị ka unu download ya bụ gịnị Amaze TV unu ga-enweta anyị na ma ọ bụrụ na eje na gịnị iOS unu ga-eme gịnị unu jee na device unu download na gịnị ATV Base unu ga-eme gịnị unu ga-enweta anyị na ya lotakwa na ụmụnne m na onye na loli abụ Val Chibuzie Chukwuemeka Akudinobi anyị ga na-enweta na ife megịnị ife dị n'ụlọ ife na-eme n'ụlọ anyị ga na-enweta na mana anyị chọrọ nkwado ụlọ ụmụnne m maka na gịnị mere maka na oge ugbu a ife dị egwu ya eme anyị ga na-enweta ọ na-eme eme anyị na-enwetala ọnụ ya lotakwa na onye na alụkwa olu ọzọ bụ nwanne nwoke bụ Val Chibuzie Chukwuemeka Akudinobi kpọọ na anyị na akala anyị ụmụnụ chọrọ ịkwado anyị na gịnị mere akala anyị bụ 07946737951 lotakwa na anyị na London ya bụ UK na ọ bụ gịnị koodu UK ya bụ +44 ka unu ga-etinye ya ka unu ji wee nweta anyị ekelekwa m ụmụnne m onye na loli ya bụ Val Chibuzie Chukwuemeka Akudinobi bụ evi na obodo chi na ndụ ndewo nọ